Ndewonu ndị nke m, kedu ka unu mere? Anyị abịakwala n'ọzọ. Onye nke gị na-adịrị abụọ, your wellness and beauty coach with Oriflame, Mmeso B. N'ụbọchị nke taata, ana m anabata anyị ncha niile, ndị niile sonyegolo anyị, subscribe to our YouTube channel. Daalụ nso, ana m afụ unu ncha niile. M wee na-ayọkwazi gị, biko, ka ị na-enenere m ihe onyonyo a, biko subscribe to our YouTube channel. Ee, gwa ndị ọzọ ka ha bịa sonye anyị, maka na ihe anyị na-eme bụ gịnị? Ka anyị mara ka anyị ga-esi kwalite asụsụ Igbo. Chetakwa, dịka m si agwa gị, anyị amasịrị ha ncha, mana anyị ga-eme gịnị? Anyị ga na-anwa n'ike anyị. Ka m gwakwa gị, ọtụtụ ihe mara mma ka eji mara ndị Igbo. Ọ gụnyere okpukperechi anyị, omenala ndị Igbo amaka, asụsụ anyị, ekike anyị na-eke, nri anyị na-eri, alụmalụ anyị, ihe niile gbasara asụsụ Igbo bụ nnọọ sọ mma. Ịbịakwa na nri anyị, ebe ọbụla ifuru eguzobere nri ndị Igbo taa, ya bụ ihe na-achaba n'anya. Egwu ndị Igbo nna, ihe niile gbasara Igbo bụ nnọọ sọ mma. Mgbe ụfọdụ na-adị na-ajụsị onwe m, ọ bụrụ na m abụrụ onye Igbo, amụrụ m ihe aka eme, maka na arụ aka eme m. Ị na-ajụdịkwa onwe gị ụdị ajụjụ a? Ee, ama m nnọọ na ihe gbasara ndị Igbo na ọ na-amasị gị, ya na ọ ga-amasị m ka ị na-esonyesi anyị ike na YouTube channel anụnwa, maka na omenala ndị Igbo a, njirimara niile eji mara ndị Igbo, anyị ga-ewere ha ncha n'otu n'otu wee kọwapụtazie ya, maka na ọ ga-enyere anyị aka anyị amara ka anyị si akwalite asụsụ Igbo. Ọ bụ nke a kpatara na ọtụtụ ndị ịsụkwa n'asụsụ Igbo a, ọ ga-afịa anyị ahụ. Mgbe ị nwere ike ịchọrọ ikwu okwu, nwa ihe megide ka ị ghara itinye ndị asụsụ bekee. Mama onwe m na-ekwu ya, ama m onwe m ikpe. Ee, ka anyị ga-esi kwụsịkwa n'ihe nke anụ? Ọ bụ ihe anyị ga-amụta na YouTube channel anụ ya, na ọ ga-amasị m ka ị nọgidesi ike wee na-esonyesi anyị ike, mee ka ndị ọzọ mee gịnị? Mata wee sonyekwa anyị, ka anyị ncha nwee ike ịkwalite asụsụ Igbo. Ọ ga-amasịkwa m ịnụ ihe ị lụrụ gbasara ihe onyonyo anyị mere. Ọ ga-amasị m ka idenye bụ ihe na comment section. Ọ ga-adịkwa na mgbe ọzọ. Onye nke gị na-adịrị abụọ, your wellness and beauty coach with Oriflame, Mmeso B, aka Mami Nwa na-adịrị abụọ. Maka emesịanụ.